ndị ahụ ga-esonye wele ya bụ ule eji abanye n'ụlọ mmụta dị elu na ala anya nke afọ a bụ UTME na ịchafụ bekee na ogige dịgasị iche iche na Anambra steeti ka a kpọgoro oku ka ha gbaa mbọ wee rube isi wee nye iwu gbasoro ya bụ nhọpụta nakwa ule. Ya bụ onye na-elekọta maka ya bụ ụlọ ọrụ JAMB na Anambra steeti Oriakụ Karen bụ onye nyere ntụziaka nakwa ndụmọdụ a n'isi ụlọ ọrụ JAMB nke dị n'Amawbia n'okpuru ọchịchị obodo Ọka South, ebe ọ nọ wee na-agwa ndị ABS okwu gbasara etu ha si wee dị njikere maka ya bụ ule nke afọ a. Ka Emmanuel Okonkwo kọtọpụrụ gị akụkọ a. bụ nke a malitere ụnyaahụ bụ nnọọ nke e kwuru na ọ ga-akwụsị n'ụbọchị Fraịde na-abịa abịa bụ mkpụrụ ụbọchị 28 nke ọnwa April n'afọ a. N'oge ABS gara na mpaghara dị iche iche a na-ele ya bụ ule ndị gụnyere IDK Learning Center, St. John of God Girls Secondary School ya nakwazi Graphic Center. A chọpụtara na ya bụ ule bụ nnọọ nke na-aga otu o kwesị. Naanị nsogbu enwere bụ na ọ nwere ụfọdụ ụmụ akwụkwọ ndị na-enweghị ike ịbịa n'oge ha nwere ule nke ha. N'okwu ya, onye isi JAMB na Anambra steeti bụ Oriakụ kwupụtara njikere ya bụ ụlọọrụ JAMB dị ya nakwazi mkpebi ha nwere ịhụ na ule ahụ a na-ele na Anambra bụ nnọọ nke na-enweghị ihe ọghọm ọbụla, ebe o kwupụtazikwara na ha tinyegasịrị ndị Nigeria Security and Civil Defense Corps ya nakwazi ndị uwe ojii n'ogige ebe niile a na-ele ya bụ ule na steeti a iji wee chekwaa ogige ebe ahụ, ma kwue na ha na-ebezila anya n'ihe gbasara akụrụngwa dị iche iche eji ele ya bụ ule n'ebe niile a na-ele ya na steeti a iji wee hụ na ihe niile na-arụ ọrụ. N'okwu nke ya, onye ji ọkwa kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na steeti a bụ Ọkammụta Ngozi Chumude toro nnọọ ụlọ ọrụ JAMB na steeti a maka mbọ dị iche iche ha na-agba iji wee mee ka ndị na-ele ya bụ ule na steeti a bụrụ ndị agaghị ezute ihe ọghọm ọbụla n'oge ha na-ele ya bụ ule. Ọkammụta Chumude dọziri ndị na-ele ya bụ ule na steeti a aka na ntị ya nakwazi ụmụ akwụkwọ niile nọ na steeti a aka na ntị banyere Igwu Ojoro na ule akparamagwa ọ kọwa dịka nke na-ala mmadụ n'iyi ma lakwazịa ndụ agụmakwụkwọ onye ọbụla na-eme ya n'iyi. Dịka a na-agba ha ajụjụ ọnụ, ụfọdụ n'ime ndị na-ele ya bụ ule na steeti a ndị gụnyere Maazị Johnson Nicholas, Emmanuel Ifeme, Donald Udechukwu na imerime ndị ọzọ toro nnọọ ndị ụlọọrụ JAMB maka mbọ ha gbara imemi na ihe ọghọm dị iche iche ma kpọkue ya bụ ụlọọrụ ka abụ ndị ga-eneba anya n'ihe gbasara oge eji ele ya bụ ule. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.